famunu. Enwelo ndị nọ na this social media kita. All have agitate for freedom of Akwa Okuko. Yes, there is this massive ongoing protest about Akwa Okuko freedom. When I just unnasaka about Akwa Okuko, what happens to Eke Hit and Onye Jesus? What happens to Eke Hit and Onye Jesus? Because I begin to feel that then we go some cabal on actually put a pressure on the social media, because most of Akwa beloved bloggers have really dropped him. Most of Akwa beloved bloggers are drop because nega na zapata. Ma those people teach ala Akwa. I was expecting ndị niile na-etile Akwa ego ka will pass your message. Imago continuously every month. Imago tikwa no katakwa eti special number. So most of so that this man is widely loved. And I see this movement as a sign to oppress people. So which means even in the liberalization network of Ndokite, Ndigbo, Nandi HPPP. So enwelo Maramaniru Kampetenazo is still in their midst. Ndi Maramaniru Kampetenazo Hakano na their midst again. Because only bido kubokwa ever since ever since Ijele pota. Yes. Ever since Ijele pota kanyaboku bido megin potawakwa again. Mwena ajoze anaya nozi ihe na-emebi. Bagide nkete Ijele apụtago kwubedi okwu mbọsị ịmago ji nwayọ shipu ya in. Keta other people are picking up the issue. What is this agenda and agitation towards Akwa Okuko? Or does it mean that Nuna like care so much that Unekwero ka investigation end there? Or Unekwero ka you don't understand? Une feeling Akwa Okuko just not there for nothing. Government happy those things called like that. Only made reason had you happy about. Government iji mmadụ na-ata ajidesi ihe ike na-achọkwa ndị ha na-achọ, because nke Okija aka na-achọ ya achọ. Amara m na mampas man ọka na ọzọkwa ya ma ọgbafugo akpụrụ mmiri enwe ilo. People need to ask yourself question, why mmiri enwe ilo juru ega after 1 week ọ na-achị ya azụ? Then these people has been there. What is that in na government ka na edo no ihe ka government na-ekwu n'ezi? Or put in a government in Equiniz, background information, whether information that is meant for the public. So Afghana Akwa public figure. But there are some things he cannot release to the public in order to gain at least some more image more. That is it. Unless no government actually Obono government actually by now haka end the story yakanka again afọ kisi we one man agitates against government in Benue State, one of their leading vigilante man. Okay, so we boy like that. They first of all turn his people against him, then use his own people to gain Kawe making Miminaya. Ever since some Miminala is in Benue State. Unless open on your government actually webu. Like I said, that is where they will now have a way to twist it around Kawe Chapona along the but at this time Akwa my face. Well people. So at least in order for him to retain that fame and to retain that there's some information government here retain about him, which he himself he knows the sacrifice is going to pay for that. So this people na aseka akwapata unu choka akwapata unu ejebele court unu ejena government yo na government ogwala unu idie yo na. Because after watching, don't forget to subscribe to our video, to subscribe to our channel. Drop your comment in the comment and make sure you always like our videos. God one. I greet you all my lovely fans and friends. So again. For now some weeks Eke hit Onyeze Jesus and Akwa Okuko Federal Court
maka na ọnwa anyị nọ ife a na-abọnwa Julaị ka ha ga-eme apịa na court. Onwebere onye mma ife a na-esilifa, onwebere onye mma ife gọọmenti kwadobelufa, onweghị onye mma evidence edebelufa. Mana iwọchị o nwere one thing ji beta ata ebe a ka nkọwalụ gị. Ndị be anyị na-eche na ha ma politics eme, mana ha nwa bụ dị mugu nọ na politics. Currently na anyị ga-afụ na onweghị na-ekwu maka eke hit and onweghị na-ekwu maka onye eze Jizọs n'iru akwụkwọ. Onye ọbụla akwa which means ebe ọbụla nwata na ebe akwa alụ aka, nne ya nọrịa, nna ya nọ ebe anwa ka ebe nna aga. Fa ha etie na akwa dị righteous, fa dịrị etie na ha lovụrụ akwa, ha dịrị etie ka ha gbazie akwa onu, ha na-etie because na akpa may tell them na epụta na acha ọlụfe ego. And more fa na-eme ka ndị gọọmenti na watch closely, ha afụ na ebe ọka mbụ isi ka oboloka. Afụrụ m vidio mee last time mbụ Ijele, onye pụtakwara n'email, o were akwa ọkọ ka o wee biduo onwe, were akwa ọkọ ka o wee dịka na-emebe akwa nka na ndị youth ọba kwesịrị iburu kaadị ha emebe na from be ha. Mgbe ị nọ n'ime Ijele, nwa na youth nke gị mere ha gị, ịma na ọ na-eme onye Igbo gafee ogwe ọsị ogwe gbajie isha na ka ọ dị. Individual ji ngụnwa bụ Ijele ịkụọ 1 year plus, gọọmenti Anambra jide akwa ọkọ ị na-enye advice ife ọ ga-eme, nwanne ị na-apụ apụ. Ọ na-eme kasị ya ngapụta ozugbo dị ike ka isi ekpaka ọnụ bifo okwubo okwu n'iru akwụkwọ. Abụ nsọ mbọ na-azụ mmadụ ọzụzụ ka ọ mata ife, mana nzube onye anwa fụrụ onye ahụ enweghị ọgụ isi, I will rebuke him or her amarụ in hard way. Awashi m Ikenga uru agụ. I love Ikenga so much. Ima why? All fight to go some battle na Ndigbo the deep unu ga-amara. Mana afọ m ihe ọ na-akọ elize na since your bara imezi ihe as a blogger na akwa abụọ ya metalụ onwe from ndị ọkọlọ gbatịa. Gee ntị Ijele, oyi ọbụla imetalụ onwe gị ị na-anaghị enye advice gosi na ebere ezigbote oyi na ebu enemy of the nature. Maka na ịhapụ mmanwụ ọda nsị, you are now among the people using the corrupting the system. Because na ife ahụ ị na-achụ isi n'azụ na-agbazi onu n'ife anwa ị na-eme ya bụ ife. Ndị be anyị si na onye adịrị eri oke wee wele eze na-ekele ụmụaka oke, onye afọ bụ ọtọ oke. Jee Park nwanne m, afọ m nke ị na-eme, you are playing damage control n'iru akwụkwọ. Jee Park, ị chọghị ibe straight to air your view, ị chọghị ibe straight to say your mind. Ife ime ya bụ ije ebe Igbo kpom itipụta ebe Igbo ya. Who is fooling who? Ị na-ekwu maka akwa ọkọ kee maka eke hit, ọ na-akwụ ụgwọ n'ọnwa ọ bụrụ ọmanụ gị. Sha ikwu nke a efuru so akpa maka ị na-eche na akpa ji ego ọpụta onye gị ego. Kee maka onye eze Jizọs bụ manụ gị, padi in crime, so gị ma secret onye eze Jizọs. Ị na-ekwu maka ya, ị na-ekwu maka only akwa to show that na ọnụ m ihe ọ na-alụ. Unu rofuzie na being that na mmadụ ịtọ na aka ji ịbụọ oge ejide ofu, aka jide ofu oge ejide ịbụọ, ha na-atọ na arụ hand to hand. Onye eze na akwa ọkọ bụ paji, they know their secrets. O nwere mgbe ebulu gị Jee Park mbụ eze Obi, emenyekwuru mbụ eze ọsịakpa ya mechie okwu tupu ekwu ife ndị mmadụ ga-amara. Ịma why? Unu nwere secret n'onwe unu. Ị bịazie na ehe bụzi akwa ọkọ ka ọ pụta hapụzie onye eze, nwanne mara eziokwu.